O nwere onye sendịrị m meseji na-asị m na-eji nwaanyị obodo mana nke m dị iche. Proudly na-asịkwa m ya, na-agwa m ya sị m na ya ji nwaanyị obodo na nke nyanwa dị iche na ọ dịrọ ka nke ndị ọzọ. Anụmanụ chee ka m gwa gị, ọ bụrụ na ịbanye n'ime kedu ya na-agbapụta ya. ịbanye n'ime akpọwa ndị striti ekwa, kpọwa ndị frend gị, kpọwa ndị frend ka agbapụta ya. Mana ọ bụrụ na nwaanyị be anyị ka gị na ya na-abụ bi n'ụlọ ka ị na-anụ ịba n'ime nwunye gị agbagharị akpọpụta ya. Mana ọ bụrụ nwaanyị wena das, ọ bụrụ anụmanụ nwaanyị obodo, onwe ifo ya eme ejebiwe ego kpọwa ndị ụmụ nwoke, kpọwa okeke, kpọwa Okafọ, biko weta ego, biko weta na ego, atụkwara ya ego na sit, tụwara ya ego na mitin. Gị nwajizi nwaanyị obodo esi nọ ID ka a na-ekwu okwu ya. Ịghọtago? Nọ ID ka a na-ekwu okwu ya. Onwekwa ifo ya emenwuli ido nọ n'ime ebe a, adị nọ n'ime ebe a nọ karịa 1 month. Ọ bụ na ị nwere moto ole ya, ife ọbụla property ọbụla ị nwere ole ya bifo na-apụta, and bifo na-apụta ọ laa na ụmụ ndị oyi gị nwoke niile, laa ụmụnne gị ndị ọzọ niile, lesie anya lafa le property gị. Yes, mana ọ bụrụ nwaanyị Igbo gbaghalịa mee ka esho na o ji ego unu nwere, because ọ nwere kuns wee na-eme una biznes unu gbapụta ya. Mana ọ bụ nwaanyị wee na ịbasi ya n'ime atụọlụ ya ego bifo isizie n'ime ebe a na-apụta biznes etipịa. Onwe ifo ya ọ ya emenwu nwaanyị obodo, nwe ifo ya emenwu ma ịba n'ime. Ọ bụ na onwego nke na onye nke gị nwe ifo menwu, gwa m ya ebe a. Mana ọ bụ nwaanyị Igbo ịba n'ime biznes, anything ị na-eme adị alive ka na-ebum bifo ịpụta. Mana ọ bụ nwaanyị obodo biznes etipịa. Iche na ịnọdụ na nwunye bụ ịsa ya ọkpa, ha marụla ya ọfụma, marụla ya ike ada agwụ ha agwụ, mịa ya amụ. Maleji bụ ọ bụrụ na ị nwụọ biznes gị ọ ya kọntinu, moto ahụ ị dọsara ya liele, legasi gị ọ ya kọntinu. Onye nwa bụ na iji nwaanyị. Yes, nyanwa bụ na ị nwere nwaanyị n'ụlọ. Nwaanyị ọbụla ị nụrụ mana ị nwụọ, legasi ya ma kọntinu. Ọ bụrụ nwaanyị ka ị nụrụ, ife ị nụrụ bụ ewu, anụmanụ. Nwaanyị bụ na ọ bụ na ị nwụrụ, akụnụba gị akọntinu gaba n'iru. Ma nwoke ọnọ ma nwoke a nụrụ, nwaanyị a na-agba mbọ ka nwoke, na-ajụzi ma nwaanyị a ọ bụ nwoke ka ọ bụ nwaanyị. Mana isi mba na ọ dịrọghị mma nwaanyị obodo, anụmanụ nwaanyị obodo bụ na ọ bụla na ịbanye ime bifo na-apụta, bifo isiri ime na-apụta, falaa na ndị oyi gị, laa ụmụnne gị niile, laa Okeke, laa Okafọ, ma ndị kwerekwe ma ndị na-ekwerekwe, were aka ha yie ọfa ka ọ laa afọ. Ịdị nwaanyị chọrọ a na-ekwu okwu ndị nụ nwaanyị izuzupụta anụ m nwaanyị nke m dị iche ekwa suzu ya lebanụ akpụ na aka n'ọnụ isi na ife obodo nyere ekwa oifu na-akpọ bịa ife obodo nyere ekwa ife obodo nyere. Ịlapụ ụmụ nwaanyị Naijiria fa na-akpagharị ụmụ nwaanyị ka nkụ. Ị chọrọ iche ị na Naijiria jeje nụọ nwaanyị, ị chọrọ ịkpọta nwaanyị Igbo ka ị nụba, ị na-anụ ụmụdais, ị na-anụ ndị mụchagoro nwa das ka kpọọ ya leftover, ndị shuga mommy, mama mmadụ mụchago nwa ala tipịagoro etipịa ka iji akọmpe nwa akpọtara obodo a. Because ndị be anyị chọrọ ịkpọta nwaanyị ebe ha na-akpọta nwa 21 years, 22 years, 23 years, 25 machine akpọgotefe ebe a bụrụ machine. Ịbanye ebe anyị mana ịbanye na nwaanyị, ọ bụrụ wee na ịbanye mmiri etigba kwa mmiri agbachicha ya iru, isi na ịnụta idebe nwaanyị wena ịbanye nna ya guys ọ bụrụ pọtọpọtọ, ifere megbukwa unu. Ịba n'ime ekelie yi ka a ya ama gị nwa na-asị na nke m dị iche, ọkwa nke ị dị iche. Ba n'ime ịbagonu and ịmagoro the scores ị chọrọ ikwu, ịbago n'ime kedu ife bụ scores ka ife receive mgbe ịba n'ime, mgbe iji wee pụta ọkwa nwa idesa ị na-akpọ nwa nwaanyị, ọkwọlago ụmụnne ya niile, ọkwa okwugo okwu ka elee moto yi, ọkwa okwugo okwu ka elee ife niile ị nwere wee gbapụta because isi anaghị arụ ọrụ. Biznes ịlapụba n'ime oyi ya kọntrol nwuri kịtịkpa lachakwa unu chanye n'anya. A na-ekwu dịka na awụsa mmiri na okwute ekwa
a na-ekwu dịka na awụsa mmiri na okwute ndị ala